gakpata ego n'ụwa. Ụmụ Igbo na onye chụla aja gakpata ego n'ụwa. Ụmụ Igbo na onye chụla aja gakpata ego n'ụwa. Ụmụ Igbo na onye chụla aja gakpata ego n'ụwa. Egwu ọmụ Igbo abịa m ka m si abịa o. Ọyụ na-anụ ọnụ ya uju na-eso ogidi nwa mmụọba na mụ ọnụ mmọnwa na mụ nwata na-eli nke ya ọ na-anwa nwere. Ọ bụ egwu a ka m ji enye ọranaeze obi ọcha. Egwu a ka m ji kwuo si na ọ bụ onye tụrụ aja na ọ bụ onye tụrụ aja na-akpata ego maka na ụwa bụ onye tụrụ ya ọbụta. Anyị na-egwu si na adịlị nwoke mma onye adịlị nwaanyị mma. Ịgba ije sa ibe ije sa ibe ije sa ibe ije sa ibe egwu ekumekwu mmụọ arụ oji n'agwụ m nne m na-abịa mụ ka nsị abịa egwu anyị ji ama mmanwụ nwa obodo m. Egwu aka jikwa na mgbara ọ bụ onye tụrụ aja na-akpata ego ka o si dị. Onye tụrụ aja na-akpata ego ka o si dị ka na-ekwuo alụsị egwu nwa mụlọ bụ egwu oge ọzọ. Egwu eji ama mmanwụ tuwo oke m ị na-ahụ m oke a na-akwa na ọ bụ onye tụrụ aja n'ụwa ya na-agbata ego oyibo. Iwe ndị igwe onye bụ okwu ọgbọrọ ndị jere n'ụlọ ụka ọnwa kpụlụ ebi nweje ya gama ji chụọ olitugwu aja ibe anwụ adịlewa mma dị n'ụwa. Ọwarịrị nyela mmiri anwa kpụlụ ebi nwetụ ya na mmiri ọgbụliwa ji chụrụ ugwu aja onwe adịlewa mma n'ụwa ya aka njikwa n'ọnụ m. Onye tụrụ aja na-akpata ego ka o si dị ka na-ehu. Ọgbọrọ ndị jere n'alụ nsọ mgbe obodo m gbapụla ebi nweje n'alụ nsọ gbajele jụọ olu chukwu aja ka onye esidelewa mma mgbe obodo m. Ya bụ ibe ndị igbo n'ọnụ m. Onye tụrụ aja na-akpata ego ọgbọrọ jela nwoles bebi gbagoliwe ọrụ na-eri waje nwoles bebi mgbe obodo mee ebe wajele tụọ aja ka onye esidelewa mma n'ụwa. Ya bụ ibe ndị igbo onye tụrụ aja na-akpata ego mgbe obodo mee. Ụmụ Igbo na onye chụla aja gakpata ego n'ụwa. Ụmụ Igbo na onye chụla aja gakpata ego n'ụwa. Ụmụ Igbo na onye chụla aja gakpata ego n'ụwa. Ụmụ Igbo na onye chụla aja gakpata ego n'ụwa. Ụmụ Igbo na onye chụla aja gakpata ego n'ụwa. Ọ bụ ka o si dị ka m na-ekwu enụrụ m. Egwu nji ama mmanwụ chukwu obi n'igwe ọ tụrụ aja na-akpata ego mgbe obodo mee.
akpata ego onye na-ekwu okwu ya bụ Ifeanyi ga-egwu n'ikpebe ọka nwokalahụ Ifeanyi ga-egwu n'ikpebe nwokalahụ Ifeanyi ga-egwu odogwu n'ime ogwugwu eti ọkalahụ Ifeanyi ga-egwu n'ikpebe Nwachimeleze nwere onye akpọrọ mmanwụ demoji abịali egwu Ifeanyi ga-egwu odogwu na bụ ichie ichie ime ọma dị n'obi eze ọnwa ọgọ nọ Ifeanyi ga-egwu n'ikpebe ichie aka dị n'obi ọgwa mmadụ oke jibili Ifeanyi ga-egwu odogwu ga-egwu n'ikpebe Ifeanyi ga-egwu n'ikpebe odogwu ọka nwokalahụ mmanwụ nwere oge gbọmegwu ego ịnụlịa Ifeanyi ga-egwu n'ije iwe ọma dị n'obi nwa odogwu aka na-eme ọgọ Ifeanyi ga-egwu odogwu aka na-eme ọgọ odogwu ichie iwe ọma dị n'obi ya nụnụ ọka nwokalahụ nọ Ifeanyi na ọnwale gị mmadụ odogwu aka na-eme ọgọ meli mmụọ Ifeanyi eze ọmọgọ Nwachimeleze na nwa ego ịnọzibụ ya ngwa aka na-eme ọgọ odogwu Ifeanyi onye nwale gị mmadụ odogwu Ifeanyi ga-egwu n'ikpebe ọka nwokalahụ aka na-eme ọgọ ojimeti na-eme ọgọ anyị jee kene mmadụ oke jibili Ifeanyi ga-egwu odogwu ga-egwu n'ikpebe aka na-eme ọgọ nye ise mụ kene keneligozi oli akwụ gị na bụ nkiri ụka osodiọma akụbịa nụọ kiruka osodiọma akụbịa aja nwanyị nwunye Ifeanyi ga-egwu n'ikpebe egwu eji eme mmanwụ Ifeanyi ga-egwu odogwu onye nwale gị mmalị mmadụ jese mụ kene lelego oli akwụ gị iru ka mmadụ oke na-ekwu okwu aja nwanyị mmadụ oke na-ekwu oli akwụ Ifeanyi bịa aka na-eme ọgọ odogwu iru ka m eke na-eyi onye nwere gị nwere ibe nue Ifeanyi ga-egwu n'ikpebe ma ekene Ifeanyi nwokalahụ aka na-eme ọgọ ọwa Ifeanyi ga-egwu jese mụ kana ozubetu egwu aja ama mmanwụ isi mụ kana na-ezi nwa ya
nwa ya bụ ezi nwa ya ezi nwa ya wanyere otuwo dusomụọ mekenu egwe onye nwere gị nwere ibe dusomụ nwa m ịwanye bịa nụọ ịwanye aka na ọgọ aka na ọgọ bịa aka nwere ọgọ mere mmanwụ beirotu mekene yi onye nwere gị nwere odokwuo ya ọbara tụle dibe egwu aja eme mmanwụ ịwanye otukwu nwa aka na ọgọ nọ n'ije onye nwere gị nwere odokwu ịbaghị otu nwe nwoke ala ahụ mmanwụ ịbaghị otu nwe nwoke ala ahụ mmanwụ ego ịnọzọkwa ya oke ese mụ kana ezi adaghị nya bụ iru ọma meke na-eyi egwu anyị eme mmanwụ iru ọma meke n'ugbo ezi ada ịwanyere otu nwa mmanwụ ebe anyị nwoke ala ahụ odogwu aka na-eme ọgwụ egwu ya wanyere otu nwa ndị eze m ụka na tukanso mmadụ oke dibili tukanso mekenu nwa m ịwanyere otu tukanso mekenu tukanso mmadụ oke na-ekwu okwu ya nwa m ịwanyere otu nwa ịwanyị meke na-eyi ịwanyere otu nwoke nwoke ala ahụ mmanwụ aka nna m ọgụdo ụmụ Igbo n'onye chụla aja ga-akpata ego n'ụwa ụmụ Igbo n'onye chụla aja ga-akpata ego n'ụwa atụla aja ga-akpata ụmụ Igbo n'onye chụla aja ga-akpata ego n'ụwa ya bụ ibe ụmụ Igbo n'onye chụla aja ga-akpata ego n'ụwa ịwanyere otu wee ọka nwoke ala ahụ aka nna m ọgụdogwu onye na-ekwu okwu ya ọka nwoke ala ahụ awọkatala ahụ ego n'elu ụwa onye esirila mma ara obi na-abụ ịwanyere otu wee onye na-ekwu okwu na nwoke gbara ọkada onwebuli n'ọkada na-agbalị n'ime ahịa onye esirila mma ọgbasị anya bụ ọkada adebe o nwere olie isi ịwanyere otu nwa nwoke gbara ọkada n'elu ụwa onye esirila mma ịwanyere otu nwa ya emesila o nwere isi ya emesili n'elu ụwa ịwanyị nwa nawa akụ ịwanyị nwa nawa n'akụ egwu oje eligbuwa nkwụ nwoke na ka egwu isi nkwụ n'akụ obulu nya bụ nkwụ nwa bịa onwe nweta ego n'elu ụwa ya emesila o nwere isi n'elu ụwa ịwanyere otu nwe ijelabịa ịwanyị nwa n'ọwa Ọnịcha egwu oje lezuwa abịa ime Ọnịcha do ijelabịa ịwanyị nwa n'ọwa Ọnịcha do n'elu ụwa ya egwu oje lezuwa abịa egwu oje zukata abịa n'elu ụwa ya
ya emesila nwere isi bara otu nwa nwoke na-ayọ chikelie wazie mọ iwe mmagbuo nwoke na-ayọ chikelie wazie mọ iwe mmagbuo nwanyị na-ayọ chikelie n'ụwa agwani nwoke na-ebe nuke n'ụwa bịa wazie mọ iwe mmagbuo enuo ịmaghị nne m nọ na-ayọ chike nwoke na-ala n'echado ebe o jele zu anya nwoke watụsi anya agba abịa n'ụwa ya emesila nwere isi eze ụmụ ogologo nwoke ala ahụ nọ ịbaghị nwa nawa lagị onye nawa Lagos baghị nwa nawa Lagos nwanne m nwụọ oluzie Lagos zụọ ahịa ịnụ ụwa ya emesila nwere isi ebe anyị nwoke ala kwụdogwu nwoke na-ayọ chikelie kwesị ama iwe ma bụrụ elu jelebịa beni nwoke na-ayọ chikelie n'ụwa ya ebe anyị nọ na Lagos bịa ebe o jele zụọ ahịa emesila nwere isi odogwu nwoke na-agba akwa n'ogbe ya nụọ ebe anyị nwa nwoke ikelie kwasie mgbe ibe ma kwuo eluo ijela mmanwụ egwu eji eme mmanwụ ukelụwa gbọnya ebe anyị rotu n'onwele ebe ya alụlụ m abụ ndị gwunye na-abụ alụsị nwelugo ọgbọla ebe anyị na-atabanụ nnọ dibeke ihe emeli mụ o anyị rotugo nwa ya na ọka alụsị a na-akpọ ụzụzụ alụsị ọka lahụ ego ụzụzụ alụsị ọka lahụ ya bụ alụsị gbalịba anyị ajọ ọka lahụ bịa dibeke ihe emeli mụ ya bụ alụsị ụzụzụ alụsị owu elugo na mgbe ekene yo anya bụ alụsị melịba anyị ebe anyị nwebụla ọgbala tule ebe anyị nwebụla ọgbala tule ụzụzụ alụsị welugo bịa ya na agwụ ndị gwunye ya na ọ bụwa meli ọgbala tule dibe ịmalịa mmanya aka na-eme ọgọdogwu aka na-eme ọgọdogwu nwokalahụ mmanya aka na-eme ọgọ ichie ebe ọma dị n'obi mmadụ oke na-egwu ichie ebe ọma dị n'obi ego onye gbanye odogwu ichie ebe ọma dị n'obi mmanwụ ọka nwoke ala bụ odogwu aka na mọgọ bịa eze ọmọgọ nnọ ọbala tụle dibe ọrọ gị kpọrọ mmanwụ temoji abịalị gị egwu ebe anyị na onye achụla aja a na-atụ aja na-akpata ego nnọọ na-atụla aja na-akpata ego igwe dokwuo na ọ bụ onye na-enye enye ka Chukwu na-enye n'ụwa na ọ bụ onye na-enye enye ka Chukwu na-enye n'ụwa wa bụ onye tu ya ọpụta n'uo ọwa nya bụ ibe ji nwa bịa egwu eji eme mmanwụ Chukwu obi n'igwe ebe anyị na otu nwe eze ọmọgọ nọ jese nwoke na eze ndị eze igwe keli nzọgwa ya bụ igwe mabụla ogwe igwe agwọ ndị igwe eze
akala ahụ mmanwụ ego ịmalịa ebe anyị si mụ ke na-eyi odogwu ebe anyị si mụ ke na-eyi ego aka na-eme ọgụ odogwu ego ịmalịa ebe anyị aka na-eme ọgụ odogwu mmadụ oge dị ikiri ego n'ọlịa mbịa wọdụ oge gbalụ mmanwụ temu ụjọ abịali gị egwu ebe anyị aka na-eme ọgụ odogwu ọgwa mmadụ oge dị bili egwu anyị eme mmanwụ ebe anyị rọchu wee ga-ese m ụka na wona mundi akaluge oke wana osumu odogu na south na mundi akaluge nwa odogu na osumu oke wana South Africa na zo mo gobia na simu keneyi aka na mo gobia na simu kenunu gobio aka na mo gobia na simu kenunu bieji bilobudo no wana onya chulaja na gbatego ya bo iwe ndekuo no bo onye na-eli akụ wee na-eli akụ n'ụwa ya ka ego na-abịali egwu aja eme mmanwụ ọwa ịwairochukwu nwee aka na-eme ogodogwu wairochukwu nke se m okene wairochukwu nwee nke se m okene nna m ndị Ọkọnkwọ Ọkanwa n'Imo steeti China importer nna m ndị Ọkọnkwọ Ọkanwa n'Imo steeti China importer bịa Ọnịcha doko dị atụla aka ya nna m ndị Ọkọnkwọ Ọkanwa n'Imo steeti China importer odogwu mmanwụ ndị gbara akụ na nwa ịgbairu otu nwa asị m kenu ịgbairu oge gweghị ga-egwu nọzụ ya aka na-eme ọgụ ịgbairu oge egwu bịa ohu mbịasịalị ga-egwu nwa bịa ịgbairu gweghị keribe onye emele egwu egwu bịalibe gị aka na nwa ọgọdogwu egwu bịalibe gị yegwe ume chini ka mgba ọkọlọbịa yegwezeghị moto ka ịgba arụ ebi n'akụ onye nwale gị mala odogwu ọgbala tụle dibe anyị mgbe eke na-eyi ọgbala tụle dibe aka mela ọgụ odogwu ego ọzọ igbo ndụ onye nwale gị mala odogwu anyị nwanne m gbala tụle dibe mgbe eke na-eyi wọ́n zọlụ ndụ erika wọ́n ijelu obodo Igbo ndị tili mmanwụ rili nna anyị ọbala tụle marụ oge na-ekwu okwu ya anyị na onye nwere gị nwere ibe egwu anyị na-eme mmanwụ ọwa anyị rụọ Chukwu nwee kana ọkwụlọkwụ mekenu nwoke nwa na-akwụ obebi ọgbala atụle anyị otu wee na-asị m ukenu ọkwụlọkwụ mmadụ oke na-ekwu okwu ya ọkwụlọ na-amala ege mala odogwu naira otu nwa mmanwụ aka na-ama ọgọ meli mmụọ aka na-ama ọgọ meli mụ na-ese m kene ọkwụlọ ọgwụ mmadụ oke na-ekwu okwu ya ọkwụlọ
okolo ndị Igbo agwụ mmadụ oke na-ekwu okwu ime okolo agwụ bịa ibu ọkpịkpa mmadụ oke na-ekwu odogwu ime okolo mmadụ oke ji ibi obodo ime okolo agwụ ibu ọkpịkpa ọgwa mmadụ oke ji kalịa ọgwa naghị dibe ọke nwa ọgala ahụ wachukwu meleze na nwa aka na ama ọgodogwu ọgwara na-asị m kenu ihe ji biri obodo na-asị m kenu nnụọ ihe ji biri obodo chukwu nwa mmụọ ọmụ akwụ na-egwu ọnụnụ n'onye tụla aja na nada ngozi o n'ọbụ onye tụla aja ya na-akpata ego n'ọbụ onye tụla aja ya na-akpata ego n'ọbụ ibe onye mere n'ụwa ya bụ ike n'ọbụ ibe onye mere n'ụwa ya bụ ike anyị nwoke ala odogwu ọrụ onye kpọrọ mmanwụ tibuje etieli egwu ịkọlọbịa ogwu kejele ọgwụ ọgbala tule anyị mgbe eke na-eyi nwoke elegwu bịa ijelebịa anyị ga-egwu mgbe eke na-eyi anyị ga-egwu mgbe ego odogwuru ọkala ahụ anyị keribe ya emele egwu otuwo mmanwụ anyị na-egbe oge na walele alụsị ego nwa mụlọ obodo n'ebe ọla nọmụ na mmanwụ egwu ijele n'ebe ọla nọmụ na mmanwụ anyị na-egbe oge na boyo n'ebe ọla nọmụ na mmanwụ anyị na-egbe oge na boyo iwuo n'ebe ọla nọmụ na mmanwụ anyị mmanwụ abụghị obodo egwu ihe anyị nwoke ala ahụ mmanwụ ịkọlọbịa dịkwa n'ahụhụ egwu ijele mmanwụ bọwa anyị beke na-eyi akadamọgọ nwoke ala ahụ odogwuo anyị mmadụ oke ji ije obodo ga-ese nwoke na ezi nwanyị ya bụ Uchechukwu nwunye Ikechukwu nwa Uchechukwu nwunye Ikechukwu mmadụ oke dibiri Uchechukwu meke na-eyi aja nwanyị Uchechukwu nwunye Ikechukwu anyị si mụ kerunu ibi ego ịnọlịa Uchechukwu nwunye Ikechukwu aja nwanyị ọgwọnịcha dogo datụla gị ya Uchechukwu nwunye Ikechukwu jedibili obodo alụsị ego mmadụ oge a na-ebịa egwu aja eme mmanwụ anyị mmadụ oke dibili Uchechukwu mmadụ oke dibili egwu aja eme mmanwụ Uchechukwu ọkwa mmadụ ka eji aka ọwa nwunye Ikechukwu aja nwaanyị nọ n'Ịchado ọwa egwu aja eme mmanwụ aja kene ọzọ nwanne chi anyị si mụ kenunu anyị nwoke ala kwodogwu anyị si mụ kenunu ngese mụ kana ọzọ nwanne chi mmadụ oke jibiri obodo anyị ngese mụ kana ọzọ nwanne chi anyị nwoke ala kwodogwu ọgwa mmadụ oke jibiri ọzọ nwanne chi ịtara akị ndị Igbo bọwa maka na anyị si mụ kene yi aka na mọgọ o wee na-ekwu okwu ya na gbarịa m ọkala akwụ ọbara tụrụ dibe ero ide dibe tụọ dị ya ide sa dibe ide sa dibe ide sa dibe
ọgọ mele mmanwụ anyị nwoke na-agwụ n'ogwuo mmadụ oke na-ekwu okwu ya ọbara atụla gese nwoke na ọzọ meyọ nwoke na-agwụ Germany YouTube bịa n'ime ọka na-agwụ bịa ọzọ meyọ meke na-eyi na anyị si nwoke nu anyị nwoke na-agwụ gese nwoke na ọzọ meyọ nwoke na-agwụ ego ebu Germany ute gbarịa m ọka na-agwụ ụmụndị abụrọdụ dị anake ọzọ meyọ mmadụ oke dibile obodo anyị si nwoke na-enugo anyị si nwoke n'ugbo egwu aja ama mmanwụ anyị odogwu ego agbala tụle dibe nwoke ala kwụ odogwu arụbi na abụmụ kọwa n'ọbụ onye chụla aja ọchụlaja na-akpata ego nne m gwọ achụlaja na-akpata ego anyị mmadụ oke na-ekwu okwe aka na mọgọ onye chụlaja ga-akpata ego n'ụwa aka na mọgọ nwata ime na onye chụlaja ga-akpata ego n'ụwa aka na mọgọ nwoke na akwụkwọ onye chụlaja ga-akpata ego n'ụwa anyị ọbala tụrụ onye ebube chụlaja ga-akpata ego n'ụwa ime ya emeghị ihe mgbosi bụ na onye ọbịa chụlaja ga-akpata ego n'ụwa anyị na onye mgbali ego ma onye chụlaja ga-akpata ego n'ụwa aka na mọgọ onye chụlaja ga-akpata ego n'ụwa aka na mọgọ onye chụlaja ga-akpata ego n'ụwa egwu aja ama onye chụlaja ga-akpata ego n'ụwa ichie ibe ọma dị onye chụlaja ga-akpata ego n'ụwa ichie ibe ọma dị onye chụlaja ga-akpata ego n'ụwa anyị mmadụ oke na-ekwu onye chụlaja ga-akpata ego n'ụwa onye malege ma onye chụlaja ga-akpata ego n'ụwa anyị mee eke onye chụlaja ga-akpata ego n'ụwa onye tụrụ aja na-enwe ego onye chụlaja ga-akpata ego